Igbo bụ Igbo, ekele m unu. O mere ihe m chọrọ ikwu taa. Ihe m chọrọ ikwu maka ya bụ aka ọrụ. Ihe m chọrọ ikwu maka ya bụ aka ọrụ. Ntị adịkwa. Aka ọrụ magburu onwe ya. Aka ọrụ magburu onwe ya. Etu ọbụla isi wee fụ ya, aka ọrụ magburu onwe ya. So o so na ụzọ ihe atọ nkwuru dị ezigbote mkpa. Nwata gụchaa nnọọ sekọndịrị skuul, gụta mara etu esi agụ, mara etu esi ede ihe. Ịmụ aka ọrụ dị ezigbote mkpa. M na-ekwu nke a n'ụbọchị taa, m ga na-anwụ ya bụ tii ka m wee na-ekwu n'aba aka ọrụ. Ekwuru m na mbụ ụfọdụ ndị gara mahadum nwere ike ịmụkwa aka ọrụ. N'eziokwu, ife a m na-arụ na dịkwa ka aka ọrụ. In as much na agụrụ m ya na mahadum, ọ nọghịkwa aka ọrụ ka ọ bụ, ịghọtara. So aka ọrụ dị n'iche n'iche. O mere aka ọrụ dị iche iche. That is why m ji ya support na-ekwu ka gọọmenti mepesịa so many technical colleges. Technical college, ihe anọ nga awụ tebụl. Ịrụ tebụl awụ ihe a na-akpọ furniture bụ ezigbote aka ọrụ. You can learn it, mụta ya ọfụma, na-arụ furniture dị very very sweet and powerful. O wee ezigbote aka ọrụ. Ị nwere electrician, ndị na-awa ya ụlọ, ndị na-adọ ihe ọkụ, a na-amụ ya, ma o wee ezigbote aka ọrụ. Ezigbote aka ọrụ magburu. Ifuru ịgba ihe ọkụ, ndị na-arụ gate, protector, ihe ọbụla wụ metal work, ihe ọbụla wụ metal work, o ezigbote aka ọrụ. Ile anya gburugburu ala Igbo niile, ị ga-afụ na aka ọrụ magburu onwe ya. Aka ọrụ dị iche iche. O nwere ndị na-arụ, o nwere ndị na-eme ha gụchaa sekọndịrị skuul, ha eje mụọ building amụrụ ya na mahadum, mana ha ma edu ụlọ. Ha ga-esere gị plan, ha ga-enyefu gị 6 bedroom flat, ha ga-arụfuru gị duplex, ha ga-arụfuru gị bungalow. Ihe a wee ezigbote aka ọrụ. And when you see these people, ha na-eme ọfụma, they are doing very well. Aga m ekwuni maka ndị na-akwa akwa. Aga m ekwuni maka ndị na-akwa akwa, ndị na-enye ndị na-enye ndị mmadụ good design. Ndị na-akwa akwa, ma akwa ụmụ nwoke o, ma akwa ụmụ nwaanyị. Ihe a wụ aka ọrụ. O mere nke m posturu the other day, nwa agbọghọbịa na-eme akpa ụkwụ na akpa. Ifuru ya na-arụ akpa ụkwụ, na-arụ akpa. Aka ọrụ dị iche iche. Ọwụni ndị mekanik, ndị na-eruzi moto ụgbọala na-echechi, moto na-adị more modernized, electric vehicle abatawala. Onye ọbụla wụ onye mekanik nwere ike na-elebakwa anya, na-improve onwe ya, na-eme research, na-improve onwe ya on electric vehicles. Amekwu ndị mekanik, amekwu ndị welder, that is, amekwu ndị carpenter, amekwu ndị electrician, ndị POP, design chara gị ụlọ like this, ụlọ amagbu onwe ya. Aka ọrụ dị. Aka ọrụ dị iche iche. Ije mkpọ ifu aka ọrụ dị. O mere ndị na-arụsị ihe dị iche iche. O kwesịrị ka nwata pụta ihe ọ na-eche ewe ego, ọ na-achọ ịkpata ego, by all means. Ọ na-achọ ịkpata ego without inwe anything. Ọ chọrọ sacrifice for it. But o chọrọ ịba ọgaranya. Ị ga-afụ nwa 18 years, nwa 19 years, na-ele anya na-asị gị ka nwoke esi wee kpata ụdịka ego, na-akpọ ụdịka moto. Onye dị 50 something na-agba mbọ throughout his life. Nwa 18 years a na-enwe anya ukwu, ka ego si nwe ụgbọala ọ zụrụ. Mana aka ọrụ ga-eme gị gradually gị too ụgwọ mma. Aka ọrụ amaka. Aka ọrụ nwere ike ime mmadụ ịmụ aka ọrụ mụchaa na ntịntị oge, ozugbo lee ego ebido batawa gị aka. Ị na-improve onwe gị, na-enwe connections, na-ebuild onwe gị. Ịchọgodo ịba business aka ọrụ ahụ ị na-eme ịba, maka na aka ọrụ ọbụla nwere business nọ n'ime ya. Ịbanyezie n'ime business aka ọrụ ahụ. So ihe awụ ihe dịkasị ezigbo mkpa. Ịmụọ nwa, ahapụla nwa gị just ya na chọwa ego. Ama m the technology abịala, a lot of things can be done iji wee kpata ego, mana make sure na nwa gị nwere aka ọrụ ọ mụrụ. Ọ na-aga ha mahadum ga-amụgụ akwụkwọ. Ndị ahụ gakwara mahadum, ị mara na ihe ị gụrụ mere ka o si wee kwụrụ ya. Jee nwe aka ọrụ. Jee nwe aka ọrụ. Nke na-eme na-adịkwa ka aka ọrụ. Jee nwe aka ọrụ, gbaa mbọ ka ị nwee ihe ị na-eme. Enwere tailoring, gaa Aba ka ịfụ na ndị mmadụ si akwa akwa. Ịchọ ka akwara gị suit 10 tata, a ga-akwara gị ha ncha. Ịchọ ka emere gị akpụkwụ 20, a ga-arụrụ gị ya. So aka ọrụ dị. Ụmụ ya bịa, onye ị na-achọ, onye ga-azọpụta gị from. Jee gbaa mbọ, make sure na ị nwere value, ị nwere ihe ị chọrọ iwepụta n'ime ụlọ. That will make the man to respect you.
ọ bụrụ na iwu na ị ga-ajọs gbọtọrọ ị na-agbọtọrọ ị na-eche dị mba. Jee mụ aka ọrụ. A lot of ụmụ nwaanyị ugbu a are making good progress. Ha na-amụ aka ọrụ. Gị nwa ka ihe ị na-eche ije akwụkwọ, ịmụ aka ọrụ, inwe biznes, nothing. Chinefu ụtụtụ ehihie anyasị ịnọ TikTok ị na-egosi ara, ị na-egosi ike. No, stop it. So ihe ọbụla ị na-eme, gbaa mbọ ka ị nwee ihe ị mụrụ gị na-enye gị ego. Ọwụ site na ihe ahụ Chineke ga-eji wee gozie gị. Ntị ọ dịkwa amụkwa nke bụ tii ya gazie.